Inanya ifuna ebe no na mgbede a bụ life na nke ego mozo no Obioma odogwu na Mozambique ebe anọ wee keep mpa ya ịhụ ndị Obioma ha julu ya ekene maka na anyị ka gwa ya ha gwa anyị ka ihe a na-emeta nwa ka o si aga na ihe na-agwa ya bụ ga mụ ụzọ ewa mbụ batomba Obioma ewa nna mbele wozu ba mechara Obioma ebe m na-eme biznes mbulubuko ogosi moto spare parts old moto spare parts gwa m ogosi na-eme ego a na-eme ihe bụ wabem mana o jitere ike anyị sọpọtụ so mụ na ụmụ nwanne m nọ taa wee na-asị na eji egosi agba mbụ na-ere anyị kwere kwesịrị ya ike n'ebe ọbụla ọ bụla gba anyị kwesịrị ike na-asị na nke ọbụla o mere na ọ dị anyị mma ya bara gị ya bara anyị wabara mbụ onye kwuru onye nta asịsị Obioma dụwara ọ tata bụ a na-ekwu uti na-eke uti tata ka m bịa na akpọ na-eke uti abịa tata since ihe ndị afọ 1977 when up for some 2 years tata bụ m na-ahụ ihe ndị wuru bụ ebe Obioma sịsị ntete nọrọ ụwa amasị Chineke ihe ọma ọhụrụ mere ego m ụzọ ya mere anyị chere ebe a daalụ anyị na-ekenekwe gị daalụ ya bara gị gwa anyị afa gị gwa anyị ka ya na-emechi aga I am from set 1996. I can start a good payment. So what why here now we go muzo I can ya barage why ki ha na emeshi aga Domingo na Malabu au ne na to ha ki ya na emeshi aga masih ini ada yang naga nanya, because Muhammad has berapa lagi? Yes. Allah kan kau kamu ni has masih ini aku mau aku mau melon first na tahun 2014. Anak bertanya. Nabati of Uma as one nobody of Mas, my younger, my
provide kwale ya ihe they provide one day aso ye make me see so that what that to go about which I have been ya dia my business yes because now here na go here now muni adi lazy ma brother muni adi lazy ma Dalo and I see lazy ma you share this common anyị ekene gị kedu ihe na-agwazi ego m ụzọ maka mpi a hapụrụ ọ bụrụ ya wee isi mpi a hapụrụ nwa ụzọ mmiri na amala ebe a na oge na hapụrụ 10 years ago. That was 2013. And the pump can afford the rail can then the more making it, what's it? All the guys in that they make yes. So, it was something that goes here very tight. Over here, I adore now far on our only thing my dear we are there where here me no we cannot what you don't have the last ball that get happen go be the game man or they so I'm able to be able to make it ball and ball when that's the Molia man we say you can happen kemel omego no mego emutagu mas uselo mugo ya ito amata ba ya libuwa nna ha agwachi landia onye ọ na-eme ihe because oge a mere ọ na-eme omenala ọ na-emesi ihe ike ka m nwere eziokwu 2022 alọtaghị m obodo mana nne ya wagụwachi 2021 nne ya wagụwachi tiri mmọnwụ na ndị otu ya ga-ebe ọgụ ma meke ebe nọ adịghị ahụ o mere ebe a bụ mgbe ọ kwere since ọ mụrụ ọrụ day by day from the first one to the last one mụ bụ onye megide melenwu udo omume ahụ o mere and mgbe ahụ ọ bịara na nke ndị ọgọ mkpọrọ n'ekwentị na akara ekwentị si m na ndị ziritere ozi ka ha bịa na be ha na ha meghị na ha ito obi ọcha m wezi ndị ahụ ndị mmegide na kwụsị ha gawa ije ha ga-alụ m mana ka mgbe eziokwu ọ nwere n'ime ha kpọrọ ekwentị ha ga-alụ m ije ha shiwee fụ gị n'anya daalụ anyị ekene gị ya bara gị ndewo anyị ekenekwe gị gwa ya aha gị na ihe na-agwa ego m ụzọ abịa m ịnọ ya n'ụmụ nwanne m ndị ọbịa ka abịa m itinye aka n'obi maka mba anyị hapụrụ anyị mee ji wee mụ na ha ji wee nọrọ ihe mụnwa na-akwa ụmụnne m ego m ụzọ na ụmụnne ya ndị nke n'ukwu na ndị nke obere ka ha jiri shi obi nọ ha nwa na-akwa mma ha na-akwa anyị ekene gị daalụ ya bara gị anyị ekene gị ndewo gwa anyị aha gị gwa ihe na-agwa ego m ụzọ maka ya hapụ na ụmụ nwanne ya afọ m bụ Chinonso Valentine abụ onye akọpụ onye Imo steeti nke dị atọ na okay so abịara m Obioma on behalf of Batomba ọga m so ya maka ndị
ya bara gị anyị ekene gị odogwu anyị ekene gị na-eme Ewa mgbe maazị injinia Adụlụmọya ọ bụrụ ebe a niile nwa abụ injinia Enugu na-eme ọrụ ọ bụrụ mma n'ihe a na-eme ọ bụ mma ndị ihe na-agwụka n'ego m ụzọ ihe na-arụ na-ebu nwa abụ injinia ya oke ndị ihe na-agwụka n'aka ngwa mpa ya hafụrụ otu nwamba ya hafụrụ anyị na-eme ka emetụ ndo ụlọ nwere ike hụrụ ọnwa nwere ihe hụrụ a bụ ihe ruru ebu 2 months ọkara ugo 2 months ihe niile egbupụta ebe ebe ala anyị mara ka anyị ebe ndị mbọ ka a na-eme ekwa anyị ọbụ na-eme ka emetụ ndo oke ndị niile bịara ebe anyị maka mụ na ebu nwunye nwoke ọ ga m nwa be chiri anyị ụmụ ọrụ onye a na-ebe akịta nye onye ọrụ mụ arụgo ya nwere onwe eze rụkwara onye nke a ya arụkwara dị wasị na-alụkwara ndị na-ekiri anyị na Amaokwe TV Amaokwe TV mba aka ọrụ gị dị mma ihe niile na-eme aka ọrụ gị dị mma anyị na-ekele gị ndị na-agwakarị ya bụ ego m ụzọ ka ị na-agwa ya maka mpa ya hafụrụ ị na-agwa ya tụwe ọ bụrụ na ya eyi nwatakịrị ga-eyi papa ya so ya jiwe papa ya na onwe ya papa ya shifa papa ya shim na nwa ya nwoke nwa akwụkwọ ya na ndụ oge papa moto isi goro nke ịbụọ ka na nwe ya oke ịtọ mfụ ọnwụ nwa ọgwụ so onwe ya ya eme ha ọwa kịta ihe ndị a na-eme kịta ebe ọ megbuo papa ya ga-ahụ so papa ya na onwe ya ya ke na egwu ya akwụkwọ nwam ya akwụkwọ ịgba ọgwọ adịgwa ya na-adị ka a tọọ ji na adị ịkpọgwụgwọ mụrụ ndị anyị ekene gị ya baala gị demenụ bụ na anyị hụ na a na-ata suya ekwe ha agwụ esu dị ebe a karịa a na-eri esu karịa ọka dị ọkwasị abụọ na-ata na-eme anyị ekene gị ka maka ya aha gị ndị ka o si aga anyị ekene gị gwa ya aha gị eyi aka mụchikwa ebubo okwu ego na Mozambique biko kedu ị na-agwa ego m ụzọ maka ihe mpa ya ọ na-akwa m na-agwa na ọ dịrị isi odogwu ọ na ọkwa nna ya nna kwa nwa nne nwa kwa nwa kwa nna anyị ekele gị ya bara gị o na-eme